Igbo bụ Igbo, ekele m na Lolo Nneka Chimezie na-ekwe na-ewetakwara ụlọ ọnọdụ Igbo. Ịma a na-ekwu na ọtụtụ ihe emebigo n'ala Igbo, a na-eweta ya practical. Ada aghọtacha and achọrọ m ka onye ọbụla bụ onye Igbo igecha ihe atụsa ya. A na-ekwu na Igbo na-ekpochapụ and na anyị enweghị leaders na-eleba anya n'ọtụtụ ihe mmekpa ahụ na-emegide anyị all over the world. Ọ dịka mmadụ ọjọọ so na-ekwu okwu. Ono ọma na kemgbe akwa eme ihe a na-eme na South Africa, a na-eme xenophobia la. Ana m eche ka ihe dịka Ohanaeze na ndị gọvanọ anyị nọ meeting kpaa nkata ihe gbasara ndị be anyị n'ebe a na onye fuli igwe datọ ndị Igbo ka nọ n'ebe a nụbe m and na-elekwa n'anya ka ndị Igbo nọ ebe ahụ lọta. Ọtụtụ n'ime ha lọta maka na nọmba 1 ha lọta gịnị ka ha na-alọta eme? Ha lọta n'ala Igbo kedu ọnọdụ ha ga-anọ? Achọrọ m iplere unu vidiyo ka unu nụ ya na ntị unu ka unu mara ma enwere ihe anyị nwere ike ime. Ndị Igbo wee dị mmadụ 100 akwari nri agụụ na Igbo ọtụtụ otu dị iche iche anọkọbeghị den gịlite na-enye nsogbu na-ekwu okwu na-akpaghachi weaknesses ihe ndị a ha na-eme ha kwesịrị ime ha na-anaghị eme achụwa anyị ka egbuo dịka ọnọdụ m nọ na ka m kpọrọ unu vidiyo ihe nwanne anyị kwuru na South Africa ka unu nụ ọnọdụ ndị Igbo na South Africa. Nke a ụsọ South Africa gaa na prison all over the world ụmụ anyị juru ebe a ga na-eme gịnị a na-achụ ego. O ruola mgbe anyị ga-ereview ka anyị si achụnta ego. Biko gee na ihe a from ihe nwanne anyị kwuru onye nọ na South Africa. Biko geenụ ntị, o nwere ihe m chọrọ ịkọrọ unu very important gbasara ihe a na-eme na South Africa. Since this thing bidoro side ebe m bi na Eastern Cape, Jeffreys Bay Human Store and the Port Elizabeth combined together, ndị egbugo more than 20 people. Ndị amị na ndị polisi ka m na-agwa gị, ọbụrụkwa nke ndị mmadụ gburu, nke ndị amị na ndị polisi gburu ka m na-agwa gị. Combined together egbe na more than 20 people. And ọ na-ewute m na some old guys nọrọgoro South Africa, ndị nọgoro 25, 20, 15, 10 years or 5 depending, ka na-afụta na ihe a na-eme na South Africa ga-emecha kwụsị, na ọ ga-emecha dịkwa mma ọzọ. Ọ na-ewute m na ha ka na-eche ọjọọ echicha. Ngwa ka m kọrọ gị akụkọ. Ebe m bi na Jeffreys Bay, Jeffreys Bay Human Store bụ ọ dịkịtara ọnụ, ịghọtago? So na Jeffreys Bay 2 days ago, I got a deal ndị army with the police. We came with the one guy, he's an old guy anyway. I ain't been a stay, I ain't a acoustic south. We were in a penny my bad. We could try the guy, we have my plastic in his email. The guy felt I tell the guy I want a bag about what damn you and the police got now. The man on the end of the process something, but not from the police. Then I was the guy in the morning. And they are making gaffes. Where but I say, also, no one and there and making a quarter can also maybe about his use of him. If we say about ambulance, taxi for Goro, the way we are rule of Mepana. About one of computers in the buying him a grony. And they wish I could enjoy that boo. The same day, they catch and I come out. Nine on a street. And I'm not going on him and I don't even know. One of them, a very old guy in South Africa, on a good job before she drove back, the right thank you. I quite young when I ever 2 months ago, last month, I could buy here, because I was just log 3 to come away every year. Now, I don't have to ask the Yakuzi and can one in now beyond the pier. Oh no, I could have beyond the pier, but I put about 2 guys. Nima. Or the Mariano. And now, Jenna, this is the same day. I thought that is it, yeah. Before you even give it to me, I don't want to pack one. Mother, how do you know a body ambulance or what you know? Other. Other association, we have a brain out. So, you go up, woman 9 and us out. Apart from only a group in 9, I never chance of our device here. So, you're going to what good is around the room. MSA, it's away about the Batava. I am an eye with a family dear. Everybody have family in South Africa. You got to go. Muajiwa, you go to Jido Muna, South Africa. I'm not moon about that. No, Guru make this channel, Sarapra, web tapa. And I got because now you're on the back when you look at Okay. Life goes on. Okay. Ona no na from the horse's mouth. Don't hear come ni. We men when kwuso.
ị nọ n'obodo oyibo nọrọ ebe dị iche iche lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ bido business with that your wife. Ndị niile nọ South Africa na-alụchara ụmụ nwaanyị South Africa asị m otu ha si bịala ụmụ nwaanyị ndị Igbo bido business ma ọ bụ something ịma na ụlọ ama mfịa ha arụ. Ihe hụrụ a na-eto ndị Igbo anyị na-eme ebe ọbụla anyị ga ihe adị ihe awụta iberibe oto ntụfu ndị na-eto anyị ihe ama na anyị dara iberibe maka ndị nwe obodo ahụ nwere ike ilite ụnụ ọma na ihe a na-ame na South Africa 4 years ago ka Bike dabere mkpu onye ụgbọ na Asnam tribalistic a sponsọwara ihe a na Ghana. Ndị na-sponsọ ihe echi Nigeria na-sponsọ ihe a most of ebe ndị Igbo nọ ha sponsọ nke Ghana akụnye ọkụ ya a na-sponsọ na South Africa. Now enwere ebe ndị Yoruba bịara na grupu ndị South Africa wee na campaign against ndị Igbo ihe a mgbe ahụ anyị na-agba nkịtị today na ọmịa na mkpụrụ ihe a na-eme ihe awụ echi ha ga-elite chọwa anyị na be ha. Ịma na nke South Africa na African nation elite hot as a nation na take a decision why onye we onye isi ndị ECOWAS president anyị na rụrụ ogo irally round other African nation enye ndị South Africa sanction why ka o ji gba nkịtị a na-akwado ime ya na Nigeria so mgbe a ga-eme ya enwe ndị ga-etinye ọnụ ọwụ na anyị nwere leader our political leaders ndị ụnụ na ha na-erikọ aṅụkọ ụgbọ awụ ndị na-aplanụ ọnwụ na gị maka mgbe e mere genocide nke mbụ ma ndị ha na ha na-eri aṅụkọ echụrụ ogbu ha ka ihe awụrụ warning n'Igbo ka anyị litenụ igwe bụ ike onye aghala nwanne ya ka anyị kwụsịnata na ịchụgharị ego mana ihe anyị mere ka anyị secure ala Igbo anyị because anyị zụgide ihe anara anyị ala Igbo ihe a ga-eme na Nigeria a ga-wipe out because that is the plan. Onye nwere ntị ya nụrụ ndewo.